aka n'azụ anyị onye jiji ga na-akọnye ji n'anyị ọkụ ọnụ ga-ekwu mana ọ bụzi onye agwaziri okwenụ ya bụzi na nke okwu ekwukanụ kweke ikwu ejoyi kisi mmiri atụnye alitebenu metebenu onye mara okporo izu okporo abụọ jide ní alisenu amazi n'igbo oke mana oke adịghị ebe onye na-etebenu onye akwọ n'igbo uzinu kedugo osiganụ anyị dị n'izugbo ikili anyị ọbụta n'iwu anyị jụbanụ ụmụ nkiri anyị bụzi kedugo osiganụ oyima ọ bụzi ka isemenụ oyima ọ bụzi ka isemenụ oyima ọ bụzi ka isemenụ oyima onye dizitinu ga na-akọnye okwu onye bụziri ebunu udonu onye mena donu yagibu gabazenu n'ilonu ị na-etiti enu gọbọzenu onyenu ọbụkọbụla osiri ibugozinu n'ọbasi ezi oyi mmụọ dabanụ oyima ọ bụzi gị isemenụ oyima